ụmụnne m tadada osetie okoro shiri ite mgbe anyị ji ala nkwụ anyị jikwa ime ekpe ekpere anyị ji ile eme travel. Hey Chineke, I just want to ka m kelee Chineke nna n'isi onye ọbụla mbụ onye Igbo eso Adakụ Adamma asị m na Chukwu anyị ekelekwa Chukwu ikuku ụgụrụ ekutubọgwụkwa. Hey, ikuku ụgụrụ akpawagwụkwa o and o nwere ụdị joy na mma abịala obi ma that is ihe m chọrọ advice m chọrọ inye ịṅụwa mmanya na Krismas aṅụbigla kwa oke. Ụfọdụ na-eji ya hụ Krismas eme agụ ihe ịghọtagwo. Ụfọdụ ndụ lụchagworo ji na lụgoro nwaanyị ga sobe eri ma ụmụ nwoke mmemme ihe ndị ike ghọta amahagwo ụfọdụ amaghị ihe a mmemme no overjoy nyekwele ka aṅụrị karịrị aṅụrị ka ọ bịakwute bịa mebiere onwe ihe.